Lego Anglican girl. Barandika babiko orele tete barandika boja kwaya nkabo barandika probo police de bio secondary school otaka biko police de bio Teacher, present. Let's go. Corona, chief, Okay, that's good to you. No, Mama. No. Okay, apụtara n'oche ka e wee nne ha anya kesi maka onye nkuzi ya onye nkuzi jee nọdụnụ unu anọdụgodo na-agba tọọchị Mbamba sani hewa. Okay, mba. Anya sọrọ ebe a wa asụsụ bekee. Nsụwa bekee m ntabi ire na achọ ọhụrụ gị ikpe ikpe na na-awụ Radiance High School. Ile anya okirikiri hụ ka ha na-aradi ese. Yes, intelligence. Gịnị ka ha na-aradi ese knowledge. Gịnị ka ha na-aradi ese wisdom. Amamihe, akọ na uche na nghọta zuru oke pụtara ihe. Na ajụ aza nke asọrọmpi ya n'oge na-adịghị anya gara aga. O wee bụrụ na obodo na-eto ndị a na-ele anya ebe a obi a na-esi n'ike na asụsụ Igbo nwere ọdịnihu asụsụ Igbo siri ike
ọ gaghị ịgbanwe mgbọrọgwụ ka ọjị maka na aka enweghị ike ifopụ ọjị iwere magharị elu magharị ala enwe magharị elu magharị ala enweghị ike ifopụ ọjị onye ọ sọrọ ya bụ onye ọ sọrọ mkpụrụ a nna anyị kụrụ ọ mịtawalịa mkpụrụ ọbụla akụrụ n'ala ebumnobi ya bụ ka o tozuo dịka osisi zuru oke mịa mkpụrụ ọ bụ mkpụrụ ya ka anyị na-ahụ ihe a okoro na agbọghọ ụmụ Radiant High School ọgbarudo ka a na-enyefe ihe a n'aka anyị na-atụ anya na ihe dịka afọ 10 na-abịa abịa na afọ 20 na-abịa abịa mkpụrụ ga na-azụ ụmụ unu na-atụpụta ha mma ha ga na-erite uru dị etu a wee na-asị n'aha ndị nkụzi Igbo ndị kwere na asụsụ na omenala Igbo ga-adị unu ritere ihe nrite a wee na-asị ya dịrị unu mma were na ya gaa ọ na-ahụ nwata na ibi n'ụwa ọgụ ya hụ nna ya oge sie ya ike nne unu na nna unu nyere unu onyinye a taa so unu were ihe gaa n'ihu nwata nna ya kụziri onye na-eji ụkwụ agbawa mbụ n'ihi gịnị ọ bụ ihe a mụrụ amụ ọ karịrị ihe agwụrụ agwụ wee na-asị ọ ga-adịrị unu mma ọ ga-adịrị unu mma bụ eromeero ọ dịrịla unu mma ọ ga-adịrị unu mma gaa n'ihu biko ka anyị kọpụrụ n'aka biko ka anyị na-akụ aka ọ dị mkpa ịrụtụ aka na onye isi ụlọ akwụkwọ Radiant High School nọ n'etiti anyị Odoziakụ Azọma Chinenye ododo ya nọkwa ebe a bụ Ezechukwu Ifeọma Odoziakụ Ezechukwu Ifeọma ha gbalịrị biko kọrọ na aka biko kụpụrụ ha aka kụpụrụ ha aka obi dị ya na ụmụ akwụkwọ ya gbara unu sochaja afọ manụ ka ọ na-eme nke a Udo chọrọ ịtapụ kọrent ọ na-atapụkwa kọrent Udo Odoziakụ ọ dịsị o burugo ka ọ bụzi nyanwa nwe ọzọkwa ọradiet ọ gịnị na-enweta ọ dị mma asị ka m nyetụ onye isi ụlọ akwụkwọ Radiant ohere ka ọ gwa anyị ka obi dị ya nne anyị ukwu biko bịa gwa anyị otu obi dị gị na ụmụ akwụkwọ gị toro ịtụrụ ugo adịghị ọ dịghị mfe ọ bụ ihe dị mma ekele m ndị mere asụsụ mere ọnọdụ a ka ọ bụ anyị mgbe onye nkụzi anyị gwara anyị maka ya anyị si oke ife ọbụla ọ chọrọ eme ka asụsụ Igbo gaa n'ihu na anyị ga-akwado emeghị anyị gba Igbo apụtasịa na nke ikpeazụ anyị gba onye nke mbụ ekele m unu n'ebe unu si wee mee ka ụmụ m wee na-amụtakwa asụsụ Igbo ọ na-asụsụ ya ọfụma ndị ọ na-akụzi biko jisi na ike obi dị m ụtọ ọfụma na anyị gwara onye nke ekele dị n'obi ọrụ ya aka onye isi ụlọ akwụkwọ Radiant ị ga-enwere ụlọ akwụkwọ onye isi ụlọ akwụkwọ Radiant onye isi ụlọ akwụkwọ ị ga-enwere ụlọ akwụkwọ ụlọ akwụkwọ tinye akwụkwọ ntinye biko aga m achọ ka m kpọlite osote onye isi Igbo na Lagos Odoziakụ Eze ka ọ pụta kelere anyị ọha na eze dị n'ebe a ka anyị wee chọwa ụzọ onye mara ebe o doro ka enwetikwa ife ọzọ maka enwere nke ndị bekee na-akpọ anọcha anọrịa ekecha n'ama eke na fuke ndị ime ụlọ ndị kọmiti ọkọtọ ọkọrị n'ọnụ abịaja n'azụ ụlọ ọ bụrụ ndokwacha anyị okwu
obi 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 ga-ebere anyị ebere mmebi to kwadoro ihe sọba ndị Igbo ga-agba dọrọ anyị aka n'aka na ntị awụ na udo mkpa biko ndewonu dịka ana m ekele unu obi bụ nsa aṅụrị na anyị kpọrọ okwu a unu wee hapụ ihe niile unu na-eme wee kpọrọ nnọọ wee bịa ịnọnyere anyị otu unu wee bịa nọnyere anyị ihe ọma ga-akọ n'ime ndụ otu a ka ndị ọzọ ga-esikwa wee bịa nọnyere unu ụbọchị ọmụmụ anyị na-asị ụkwụ unu bịa amọ n'obi otu unu si wee bụkọta otu aka unu ga-esi wee narụ na unu doro aka dị ejikwa m otu aka ahụ wee na-arịọ biko ka anyị niile ọgbakwana onye ọrụ ịkụzi maọbụ ịkwalite asụsụ Igbo dị n'aka iche ọ dị anyị niile n'aka biko ka anyị gbaa mbọ n'ụdị ọbụla wee na-eme ka ụmụazị na ndị ọzọ wee mụta asụsụ Igbo mara etu esi asụ ya mara etu esi agụ ya marakwa etu esi ede ya ihe awụ mbọ dịrị anyị ihe abụ ọrụ dịrị anyị Chineke kekwara n'ụwa kee asụsụ ma ihe ọ na-eme anyị ga-ahapụzi asụsụ anyị ka ọ nwụọ so ana m ekele unu ka Chineke gọzie unu na ọbịbịa unu bịara nke taa obere nke afọ ọzọ ga-akarị nke taa n'aha Jizọs oturu si wee bịa n'afọ a mmadụ na-anọ ebe a ọ ga-abụ ugboro 10 afọ ọzọ a ga-abụ abịazie ebe a mmadụ amahụzi ebe ọ nọ maka na a ga-ama n'ezie na anyị ebido na ihe anyị kpọrọ mpụta ya ihe anyị kpọrọ ya bụ gịnị ugo ebilie ya bụ ugo bụ asụsụ Igbo ebiliela ọma ndakwa na ada ugo amaka asụsụ Igbo amaka ugo amaka ya bụ asụsụ Igbo dị ka gịnị ugo ya bụ ugo ebiliela ọ ga-efere na-eme gịnị na-aga ọ ga-efere na-arị elu ya bụ n'afọ ọzọ ga-akarị afọ nke a ana m asị daalụnụ deme ndewo biko tupu